Customer no more than an Igbo. Ana make it onye wala nele ihe mgbasa ozi. Asị m ka ọmaka mere anyị. Asị m ihe ọma si n'elu ọ dara anyị n'ala. Ihe ọma nọ n'ala ya pụrụ anyị ume. Ka ndị mmadụ wee kweta na ọ na-eme. Asị m kaka ya aka anyị jiji a ga-ama anyị. Asị m onye iche ihe ọjọọ ga-eme anyị. Asị m ka ala rie onye dị ụta. Asị m ụkwụ ọma anyị ji pụọ n'ụlọ anyị ụkwụ ọma ya eji abata. Asị m na ihe ọjọọ anyị amaghị agaghị ama anyị. Asị m na anyị gbuo n'ihu anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'azụ anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'aka nri ma aka ekpe anyị ga-egbute ihe ọma. Asị m na aka nchawa ka anyị ga na-enwe kwa ụbọchị na ihe ọbụla anyị tiri aka ga na-aga nke ọma. Asị m n'ụbọchị nke taa na ihe ọbụla wụ ọchịchị obi anyị na ọ ga-abịarịrị na mmezu. Na Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ọ ga-emepesịrị anyị ụzọ anyị niile. Ahịa ekpere na ịga ọfọm na-agọrọ unu n'isi ụtụtụ. Asị m taa ụbọchị nkwọ ka nkwọ kpọtara anyị ihe ọma, kpọpụrụ anyị ihe ọjọọ, ka ihe ọma niile anyị na-atụ anya ime n'ụbọchị nkwọ ka ọ bịa na mmezu ụbọchị nke taa. Asị m ka ihe niile a ga-azụ n'ụbọchị nkwọ a ka ha zụtara anyị ndụ narị isi ike ise. N'ụbọchị nke taa ebutere m unu ozi ọma. Abịara m ka m kọwaa uru ọ bara iji na-achụ àjà, uru ọ bara iji na-efidi chi onye ụwa gị. Aja ifidi chi onye ụwa gị bara ezigbote uru. Na gị ejikwala egwu egwuregwu. N'ọhịa m bịara ka m kọwaa n'ụbọchị nke taa, maka na ọtụtụ ndị mmadụ amaghị ihe gbasara spirituality. Ụfọdụ ife na ihe eji eme ihe mkparị amụ, that's comedy. No, ihe gbasara spirituality onye karịa ihe tọrọ mmadụ, maka na mmadụ nwụọ, ndị mmadụ na-ebe akwa nke gosiri na life apụọla from that person. No, life ahụ, the formation of that life, that's what every spiritual seeker is supposed to be looking at, not the physical body. That physical body is material. It was just designed for a purpose. That physical body is a carrier, or will I say is a vessel that conveys the spirit. That the spirit is not something that can be understood by logic or intellectual approach. It is something that has to do with deep thinking and deep reasoning. When you imagine we two types of brain, I want a frontal brain, the physical, that's the frontal brain. Then I want the back brain. The back brain is designed for assessing spiritual stuff or deep thinking. So onye mbere ka m kọwaa uru ọ bara iji feed chi onye ụwa gị. Ke uru ọ bara, people need to understand. Again, on most of our celebrities I know today, grace has shone on them, grace has found them, and that's how that grace is supposed to go saturate the whole environment. If we say only one person came in now, how do you access grace? You access grace by doing the necessary sacrifices. Ile na agba ochie ọkwa ihe mere, ọ bụghị something new. Ndị agba ochie na-achụ aja steady, because enwere ihe gbasara blood sacrifice people dey make understand. Ọ bụghị human blood ka anyị na-ekwu, using animal blood for sacrifice. Na uru ọ bara na ọ na-help imepesi all blocks channels. Ọ na-helpkwa ịchụ echiche onye iro ma echiche onye ọjọọ n'ebe ị nọ. That's why I'm doing this video specifically to clear the air for people to know what is the truth and what is falsehood. So uru ọ bara ị na-achụ aja, ị ga-ahụrị n'ihe dị iche. People ga-asị ịgwọọla ọgwụ ego. Ọgwụ ego ahụghị na mmadụ gburu mmadụ ibe ya, onye ahụ ị ga-emeghe a place, onye ahụ na-akpọrọ gị ego na cupboard or whatever. Those things are movies. They are not real. Those things are actually either Nollywood movies or things that you watch on telly. In reality, is that once you do any spiritual exercise, the things that you cannot see will be taken care of by spiritual forces, because you cannot be doing a work of a doctor as a mechanic. A mechanic cannot do a work of a doctor perfectly. So someone that has gone through a medical school, that has studied medical sciences, that knows what is required of him to do in that field, cannot start competing with a bricklayer or with a fosterer or any of those endeavors. When it comes to spiritual formation, more ekere
given different and assigned different roles. So specifically today, I'm not call here basara Chi Onye Uwa. Chi Onye Uwa is your guardian angel. Your guardian angel can be male or female. So don't come and start asking whether your Chi Onye Uwa is a male or female. Asị na Chi Onye Uwa gị na nwaanyị. So no naza Agnes, no naza Mbeke and all that. No, Chi Onye Uwa gị can come in any form. It can be male or a female. So feeding your Chi Onye Uwa, I'll teach in the next video how to do it step by step on how to do the feeding of your Chi Onye Uwa. Uru ọ bara ahụ, ọ ga na-eme ka ụzọ gị na-akpọpesi, ọ ga na-eme gị na-enweta favor. Ị ga na-adị ka ibe, maka adịghị ka ibe na-agụ akwa. Ndị ibe gị na-agụ na millions, gụọ na-agụ na minus. Ọ dị na gị mma na ị ga-agbagote mana ihe kwesịrị ime. Oge ga-ati aka na ihe ọjọọ ma a ga-agwọwa ọgwụ. Ịgwọ ọgwụ adịghị mma maka na o nwere higher repercussion. But if the Chi Onye Uwa gị is a natural process eji eme ka mmụọ dị aware na ị na-eme exist, ka ị wee kpọta mmụọ close to you, ka mmụọ help gị iji na-eme your spiritual transactions, that thing that your physical senses or eyes cannot see. Dịka m na-akọwa ya mgbe ụfọdụ na-enwe nrịanrịa ahụ wee sendịrị ya from spiritual realm. And I got a hospital and you have clean bill of health, that they are okay, that they look okay, but that one that ailment, that thing is not allowing them to be free. So I am better come call do things the right way. So anyone don't be natural. If you Chi Onye Uwa gị ga-emeli by yourself, but you mean a conducive environment, that has to do with blood sacrifice. If you don't have a conducive environment where you are free to do it, then that means you need the services of a third party. You need on your behalf. Or room. You can contact me. Distance, I can do it anywhere. I can call upon my spiritual forces and my entities of power on your behalf, and they will connect. But go on wagi, because if you're doing it for yourself, you lazy the next video feeding step by step on feeding your Chi Onye Uwa. Video so inwe ajụjụ na ihe gbasara ihe m kụziri, makwa na ịchọrọ ka a gbaghara gị afa, a na-agba afa mmiri rụkwụrụ mmụọ dị iche iche, ịchọrọ ka inwe ajụjụ, chat ya ma this WhatsApp number 09040113281. I come again, 09040113281. Once you chat me, I'll be able to guide you on what you should do. Yagazi.